Ndewo, you're welcome back to my Igbo channel. On today's lesson, we'll be learning 1 to 20. Otu ruo na iri abụọ. We'll be learning it in batches. 1 to 10, then 11 to 20. Otu ruo na iri, then iri na otu ruo na iri abụọ. That is in total 1 to 20. That's what we'll be learning today. 1. Otu. 2. Abụọ. 3. Atọ. 4. Anọ. 5. Ise. 6. Isii. 7. Asaa. 8. Asatọ. 8. Asatọ. 9. Itoolu. 9. Itoolu. 10. Iri. So we've learned 1 to 10. Let's go over to 11 to 20. 11. Iri na otu. 12. Iri na abụọ. 13. Iri na atọ. 14. Iri na anọ. 15. Iri na ise. 16. Iri na isii. 17. Iri na asaa. 18. Iri na asatọ. 19. Iri na itoolu. 20. Iri abụọ. 20. Iri abụọ. Now, we'll go back again to read all of them together from 1 to 20. Otu ruo na iri abụọ without stopping. Now read with me. 1. Otu. 2. Abụọ. 3. Atọ. 4. Anọ. 5. Ise. 6. Isii. 7. Asaa. 8. Asatọ. 9. Itoolu. 10. Iri. 11. Iri na otu. 12. Iri na abụọ. 13. Iri na atọ. 14. Iri na anọ. 15. Iri na ise. 16. Iri na isii. 17. Iri na asaa. 18. Iri na asatọ. 19. Iri na itoolu. 20. Iri abụọ. 20. Iri abụọ. Now you are able to count from 1 to 20 without stopping. Let's go back and ask questions and see if we are able to recall what I just said. What is 4 in Igbo? 4. Anọ. 4. Anọ. Gịnị bụ 7 n'Igbo? What is 7 in Igbo? 7. Asaa. Kedụkwanụ maka 9 in Igbo? Kedụkwanụ maka 9 n'Igbo? 9. Itoolu.
ị nwekwara ike ịkpọ ya itenaanị. ị nwekwara ike ịkpọ ya itenaanị. Ọzikwara na ike ịkpọkwa ya iteghete. But Igbo izugbe, the one we use in writing books, that is Igbo izugbe, it is called itoolu. 9, itoolu. What is 15 in Igbo? 15, iri na ise. What is 17 in Igbo? 17, iri na asaa. What is 12 in Igbo? 12, iri na abụọ. 20, iri abụọ. Are we able to see the difference between 12 and 20? 12 is called iri na abụọ, while 20 is iri abụọ. Iri means 10. So iri, two iris. Two iris. Let me use it like that. So when you have 10 and another 10, two iri means iri abụọ, that is 20. While 12 is iri na abụọ. 12, iri na abụọ, that is 10 plus 2, 12. So count with me again from 1 to 20. 1, otu. 2, abụọ. 3, atọ. 4, anọ. 5, ise. 6, isii. 7, asaa. 8, asatọ. 9, itenaanị maọbụ itoolu. 10, iri. 11, iri na otu. 12, iri na abụọ. 13, iri na atọ. 14, iri na anọ. 15, iri na ise. 16, iri na isii. 17, iri na asaa. 18, iri na asatọ. 19, iri na itoolu. 20, iri abụọ. Please like, comment, and do well to share to your friends. Don't forget to subscribe. Ka ọ dịnụ ụbọchị ọzọ. Ngwa ka emesịa. Bye bye.